Nna m, lekwa m, ọtụtụ mmadụ amalitewo imegide m. Ha na-asị na onweghị mgbapụta m nwere na gị, ma n'ime gị ka m tụkwasịrị obi m niile. Chi m, ekwekwala ka ndị ụwa jụọ m ole ebe ị nọ. Nna m, lekwa m, ọtụtụ mmadụ amalitewo imegide m. Ha na-asị m onweghị nzọpụta m nwetere na gị, ma n'ime gị, nna m, ka m tụkwasara obi m niile. Chi m, ekwekwala ka ndị ụwa jụọ m ole ebe ị nọ. Chineke bụ n'ime gị ka mba bara wee kụọba. Onye nwe m, sọsọ gị bụ olileanya. N'ime gị, nna m, ka m tụkwasịrị obi m niile. Chi m, ekwekwala ka ndị ụwa jụọ m ole ebe ị nọ. Nna m, lekwa m, ọtụtụ mmadụ amalitewo imegide m. Ha na-asị m onweghị nzọpụta m nwetere na gị, ma n'ime gị, nna m, ka m tụkwasara obi m niile. Chi m, ekwekwala ka ndị ụwa jụọ m ole ebe ị nọ. Just go to the book of Job, chapter 23, verse 8. He says, "But I search in vain. I seek him there and cannot find him. I seek him in his workshop in the north." Ya wee ebe anyị nọ. Ebere. But cannot find him, nor can I find him in the south. No, he hide himself. Yes, but he said, but he knows every detail of what is happening to me now. And when it's examined, he will prove me innocent, as pure as solid gold. This is the word of God. Thanks be to God. So there is no need for us to be afraid. Unless if God is dead, there is no how darkness can overshadow light. I've never seen it before. No. Father, we are in your presence. And you close your eyes. And we begin to communicate to heaven. Oh, Jesus. Oh, Jesus, your word is a strong tower where the righteous run and they are safe. Immediately I heard your word, Father, my soul is lifted. Oh, nna m, lekwa n'ọtụtụ mmadụ amalitewo imegide anyị. Ụfọdụ na-asị na onweghị mgbapụta anyị nwere na gị, ma n'ime gị o ka m tụkwasịrị obi m niile. Chukwu, ekwekwala ka ndị ụwa jụọ m ole ebe ị nọ. Nna, lekwa m, n'ọtụtụ mmadụ amalitewo imegide m. Ụfọdụ na-asị o O nweghị mgbapụta anyị nwere na gị o, ma n'ime gị Chukwu ka m tụkwasịrị obi m niile. Chukwu ekwekwala ka ndị ụwa jụọ m ole ebe ị nọ. Father, in the name of Jesus, we begin to pray. The word of God come. The word of God come. We destroy every. Oh, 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 oh. Every negativity, I cancel, every negativity. I am tired. I cancel, cancel every negativity. I cancel, cancel every negativity. Jehovah Melchizedek, arise. Jehovah Melchizedek, arise. Jehovah Melchizedek, arise. Arise and let your name be highly glorified in the name of Jesus. As we are here in the wilderness calling your name, Father, do not pass us by. In the name of Jesus, in the name of Jesus, in the name of Jesus. Psalm, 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 Psalm 24 say, he said, Psalm 24, he said, the earth is the Lord and the fullness thereof. Jesus, arise and let your enemies be scattered. Isi ala m na nsọ gị nwe ya, ikpere ala m naanụ gị nwe ya, Chukwu isi ala m sọsọ gị nwe ya, ikpere ala m sọsọ gị nwe ya, Chukwu isi ala m naanụ gị nwe ya, ikpere ala m naanụ gị nwe ya. Aga m enye gị gịnị Chineke ka o wee zoro gị o, Chukwu ya m na-eme bara ụba, dike na dị mkpa n'ume, ọgaranya nwụrụ n'obe, ọgaranya nwụrụ n'obe, Chukwu isi ala m sọsọ gị nwe ya, ikpere ala m naanụ gị nwe ya, ọ isi ala m sọsọ gị nwe ya, ikpere ala m naanụ gị nwe ya. I said every name shall bow, every tongue must confess that Jesus Christ is our Lord. Hallelujah. Jesus is the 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 Lord. Jesus Christ is the Lord. Chukwu kwenu ozugbo. Eze kwenu ozugbo. Chukwu gị kwụrụ ala n'ozugbo. Ebili mmiri ahụ edere jụụ. Jizọs kwenu ozugbo. Chukwu m kwenu ozugbo. Ozugbo, onye nwe m, gị kwụrụ anya n'ozugbo. Ebili mmiri ahụ ederedu, asị m ka ebili mmiri wee deredu, ka ebili mmiri.